Culture is a thing to behold. Umunri in general and Enugwu Ukwu in particular is known for their rich cultural heritage. So today in Enugwu Ukwu, I'm here to witness IKPO of 2011, performed by Ozonkpu Okoye, Obudiulu Enugwu Ukwu and Umunri. So this is another peculiar tradition of Enugwu Ukwu that distinguishes them among other Igbo communities. So, happy viewing.
Anyị bụrụ na akwado gasị anyị achọ ka anyị mata ife a na-eme. Oke tata ka a na-akpọ ji n'Enugwu Ukwu. Ndị nze na ọzọ na-akpọ ji n'Enugwu Ukwu n'ụbọchị nke tata. And every year ọ na-eru ofu onye Ozonkpu. And tata excellent Ozonkpu Obudiulu ka o lụrụ. So anyị ncha niile ndị nze na ọzọ na-ezukọ bie ezukọchazịa bie anyị ejegobe igwe penye homage. Anyị sizi ebe Obudiulu anyị gbogobe nkwọ eluo na nkwọ akpọ ji kpee ekpele gosi na ji ọfụ adịgo ready now n'Enugwu Ukwu. Ịghọtago onye ka anyị na-eme n'ụbọchị nke tata. Na-akọwa na ọ bụrụ na akpọrọ ji a na ji ọfụ ama mbata. Mba na ọ na-akpọrọ ji ọ na ndị nze akpọrọ ji na nkwọ ji ọfụ ama batanụ. So ka a na-akwado ka etinye si aga. N'inezie na ife ka ụbọchị si wee dịla dignitaries juru ebe a. Ndị eji maka ya were ekwu n'Enugwu Ukwu juru ebe a. Ndị nze na ọzọ n'Enugwu Ukwu. Thank you very much. Mụnwa wụ Chinyelugo ọba Chinyelugo n'Enugwu Ukwu. Thank you. Akajugo, I can add Allo.
Dikonu. Onye ọwụ na delu ka anyị mee ife anyị bịara. Anyị malite tata bụ ụbọchị Enugwu Ukwu na-akpọ ji. Ọwụrụ ụbọchị Enugwu Ukwu na-ebido ili ji. N'ụbọchị Enugwu Ukwu na-akpọ ji. Anyị kpọchaa ji n'unwe ka ji ọbụ wee bata na nkwọ. Ọkwa dị ya? Ọwụ na anyị akpọrọ ji ọbụ anyị abata na nkwọ. Anyị chọ ka akpọ anya wu ji, akpọcha anya nkwọ ọzọ akpụba ji ọfụ abatawa na nkwọ. Otu omenala Enugwu Ukwu si wee dị. Ọwụ onye Ozonkpu chizuru echuzi gbatara ọ na Ibụọ ka Enugwu Ukwu na-akpọwa ọkpọla anyị ji.
2011 anyị bụ ndị Enugu Ukwu through His Majesty Igwe Saraf Ekpe bụ eze Enugu Ukwu na Umunri na ndị kabinet ya na ndị Traditional Council na ndị ECDU na ndị nze Enugu Ukwu na ndị ọzọ Enugu Ukwu na stakeholders Enugu Ukwu gbakọrọ ọnụ wee wepụta Ozonkpu Chief IG Okoye nyama bụ Obudiulu Enugwu Ukwu na Umunri n'ọnya ya akpọji tata na-ekwe na IG ya maka ọnụ wee na-asị na anyị ahịa ebido ibe anyị bịalụ anyị ga-ebido igosi Enugu Ukwu na anyị dị nsọ na anyị anaghị ebulu onwe anyị ilo and onye ọbụla ịbata bie owepụtaghị nzu ịma na o nwere ife ọnụ onwe na against you. Anyị chọrọ ibido ka Obudiulu tụọ n'ụzọ n'Enugu Ukwu ka ọ gwa ndị mmadụ ya akpọ ji na ji ọ na-akpọ ya ji obi ọcha wee na-akpụ ya and ọ kpọchara n'anya ndị ọbụla ji ọfụ wee bata na mpụ Enugu Ukwu na fa ya na-elepu ya ọkwani ya anyị nwebụ ndị Enugu Ukwu mgbe ọbụla anyị ji wee libe ji ọhụụ anya na-eto eto ọzọ ka anyị chọka ọ tụọla anyị atụọ ya ọgwa anyị okwu o mechazie nye anyị wee mee ife anyị bịa Enugu ekene m unu Enugu ekene m unu Enugu ekene m unu Enugu ekene m unu mụọnụ zụọnụ ụmụnụ zụkwa unu Ugobuzue opụtasịkwa n'ebe anyị bịara maka ya tata ọ nzu ka anyị atụchasịa nzu wee rọruo ana wee memezie ife ndị ọzọ anyị na-ekwu na ka a na-atụ nzu anyị eme ka ọjị agbala anyị ji ka o nwere ọjị uru okwe na-abụ omimi uru okwe na-abụ omimi abụ omimi isi onye ọjị na uru ndebo Dipitani. Onye
ma onye Oreri, ma onye Grafia mbụ Enugu Ezike ọ dị ebe a? Enugu Ezike ọ dị ya? Ndị Aguleri ọ dị ya? Ndị Aguleri ọ dị ya? Ndị Aguleri ọ dị ya? Nwaanyị na-ewe oji. Onye ọkọ n'ebe a. Enugu Kachano! Enugu Kachano! Enugu Kachano! Anyị akacha. Anyị na-akpọji na agwọ melo. Ọchị ka m ji n'aka. Unu mana ife ọbụla a ga-eme na ọchị adịrị ya. Ya bụ ibe a na-ebu isi. Wee na-ekwu na anyị ga-adị n'o. Enugu ya adị n'o. Aka amaka mana arọ nwaanyị aka mma o. Ọ kakwukwo mma onye n'ezi anya fụchi n'ụwa dị n'ọma na ji ejibọ arọ nwa ka nke arọ gara aga onye na arọ nwa ka arọ gara aga mma. Na-ekwu n'ibe na-emere Enugu ikwu ife babịa were ọjị taa o. Ọnụ ki niile dị n'Enugu bata ọjị. Ibe na-emere Umunri bata ọjị. Anyị adị n'o. Udo ka anyị chọrọ na Enugu ukwu ya bụ udo abatagwo na ya bụ udo ya adịkwuo. Anyị taa ọjị a ịtata ndụ, tata arụ ike, tata ife akpakpụ ife nwere enwe, tata ego nke fọdụzi na ewere ya bụ ego zụwa na nkwọ nri. O nwere ibe anyị chọrọ na nkwọ anyị aghara enweta o. Anyị nọ nkwọ oyibo wee bịa, anyị na-azụ nkwọ oyibo wee bịa, anyị na-azụ ya bụ nkwọ. Obudiulu. Wee na-ekwu na ndị na-azụ n'ụbakpọmafele onye goli orie dite arụ ike dite ndụ ọ ga-abụ echi ọ garataba ode Enugu ka anyị na-ekwu. Wee na-ekwu na akpachazie ji ya tata bido echi gabazia ji ọhụrụ ya abatabazi ndị ochie ejewere ọnọdụ ebe ọzọ. Anyị kwu n'unu ya akpọba n'unu ya ele udo ya adịrị na anyị mma o. Anyị adị dịka echi na echi ada agwụ agwụ. Wee na-ekwu na asịkwana na okwu na-agwụ nze n'ọnụ nwa anyị abaghara anyị asị biko ka Chineke nna kelee Enugu kelee ana Enugu niile ana nri ya bịa tọọ ọjị a n'otu ka anyị taa n'ibe anyị taa anya ka anyị tata ndụ na arụ ike meela anyị karịa etu anyị nwere ike ihe ọrụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Obodo emere omenala obodo anwasala asalụ omenala anyị ka anyị na-eme ọ ibe nna nna anyị ma ya ka anyị na-eme ọyara nwaanyị n'afọ
ọkwaji adị ọkwa ịkpọji ka m bịa lụta ka ọkwaji awa ka m bịa ka mbụ onye ka anyị na-eme ka anyị mee ya ka ibe a na-ekwu wee zuo onye ka anyị na-akpọ wee na-ekwu na Enugwu Ukwu ya were tinye Chineke gozie ọkwa omenala anyị ibe anyị na-eme adị authentic tradition and culture of our town ka anyị na-eme holy ritual ka anyị na-eme so biko ndị ekwuru ọha dị na anyị Mbana Balagu, ọkpọ village ọkpọrọ, anyị nyekwa oke nke n'orute Mbana Balagu. Bibi aka ebe a na-achara uru ogbe na-ebe a ka enye ba kedu nwaada uru ogbe na-ebe a kedu nwaada abụọ mi na-ebe a tee nwaada ọjị na-ebe a nwaada ọjị nwaada ọjị tee nwaada uru ndebo na-ebe a kedu nwaada awụ ọgwụ na-ebe na-awụ ọgwụ ebe a na-awụ ọgwụ ebe a kedu nwaada osili n'ebe a osili na onye osili ebe a na osili na ebe a na onye osili kee nwaada urubereke nọ kee nwaada uru okwe n'ebe a uru okwe nwaada uru okwe uru okwe urobo nwaada urobo na urobo kedu nwaada uru alọ nọ uru alọ nwaada uru alọ nọrọ kedu nwaada ọrọbịa nọ ọrọbịa kedu nwaada ụmụ ọkpaleri nwaada ụmụ ọkpaleri kee nwaada Enuagụ Aki iyi ọnọ kedu nwaada ụmụ atụọra kee nwaada ụmụ atụọra iwe ụmụ atụọra nwaada ụmụ Enugwu Agede. Akpọsigo ji ọsị ka ejerezie na nke igwe
agabazie na nke igwe